Yeah, I'm the L Cent Entertainment, the only living Cent Entertainment. With here is Chimaya, popularly known as Ayakata. So I want to ask him some few questions about his experience in entertainment industry. Tell us your experience. Do it first in your language. My language. Oh, when I bought Chimuanya, Kuribana, I bought Ogechi, Kam Ayakata Bongo. Obi di modon no ikili onye ọwụla nọ n'ọdị nene ka onye ma adị mma n'elu ụwa onye ọkpọ ya ọ ga-aga jiri ya kemgbe m kụmara egwu bongo wee kemgbe 1991 oyekwa n'ogbula ka ma hụsọ ọwụọla ihe ọrụ egwu njire kụọ Ogechi ka mma onye mere n'elu ụwa nwe ndidi Chineke ya ga-anza mma na m ga-agwa ndị mmadụ onye na-eme onye ọkpụ ihe ka ahụ ga-akpụ ihe ka ọ wụlarị mma imega n'elu ụwa jishi ike na ya ọ ga-agajiri onye ọrụ Ogechi ka mma nke m nọrọ ka akụkọ ụwa m ahụọna m kemgbe mpaghara ngwa egwu mparaje emevuru ụlọ ụmụmana na-ajụ m shika m ma ọ nene n'isi ọnwụ na ya na-eme ya kpọ ya ihe ya kpọọ m he onye ka o jiri debe oshiri dị na ka onye ma adị mma onye ọkpọ ya ihe ọ ga-aga jiri ya nke arị mma onye wetu aka na ya achọ ome mma jishi ike n'ọrụ ume njọ wetu aka na njọ. Ndewo. Thank you very much. Viewers, you have heard from him. So Chimaya, tell the upcoming artists. Yes, what advice do you have for the upcoming artists? Yes. Ya kwa him no na-ekwu n'ọnọdụ ndị ke bịara abịara egwu ma unu gee ya n'ebe akpọrọ Ogechi ka mma ọ ebe gị nọ nwee ndidi jishi ike na kima Chineke ga-aga nza m kara wee lurie malaria egbula ibe jiri dị mma ya gbakwala anyị n'ọnọdụ ke dị mma onye ọwụla frata nọ na field anyị nọ n'ime ya jishi ike ya dịrị onye ọwụla mma ka anyị jiri obi udo jiri n'ịhụnanya ịdị n'otu na-aga elu ụwa arị mma ya dịrị onye ọwụla mma. Ndewo. Chimaya, let us come now for the video we just finished now. We just finished your video. Tell us the experience you got for these few days. What have been your experience? How did you see? This is your first time of seeing camera, you understand? What is your experience about this video making? N'eziokwu n'ọnọdụ egwu anyị nọ n'ime ya ọ bịara bịa mee mma etodobo hụrụkwa n'ụzọ ihe niile o bere m mma ebe m gara na ebe a nọ na vidio ihe ndị anyị mega agabila m ya mbọ adịkwanụ m cheshi agala m iri ya agakwa m iji ohere ya na-agwa ndị bịara abịa unu jishi ike ebe m ruru unu gakwa ya m ru so obi dị m ụtọ m n'ngọdị ahụ ma onye mụ na-eso emega ihe niile akpọ Saint vidio ganụ Chineke nyere ya aka ahụ n'aka ọrụ nke ya ọ ga-adịrị ya na mma so unu leme anya ndị bịara abịa ọ ga-emeji n'ọfụma kpọ oji emega m m hụrụ dị m mma ọrụ ọkwa n'ebe m nọ ọ dịrị m mma. Ndewo. For you to give appreciation goes to who? You are from your producer your producer in Owerri, then the marketer, let us. Ejikwa m ohere a na-ekele Engineer Bruno ma ya maka esi ha jiri m ụzọ igburu azụ enye hụrụ m azụ shimri ihe nwere m ejikwa na akpa ya nwere mma magburu onwe ya agbalịala ahụ magbalị ya kwanụ ma ndị ke m ọwa akpọkọ onye ọma mere ọgbọ hụ ekilela ahụ ejikwa ohere ya na-ekele ndị niile zu egwu m chi ya dịrị ihe na mma ha ndị nhụcha ihe mere dị mma ya dịrị ihe na mma
nwaanyị kọwa akụkọ nke Chineke ọwụcha ikwu egwu nwaanyị kwu awụ ndụmọdụ ya dịrị onye ọbụla na mma ndewo eji m ohere a na-ekele nwanne m nwoke na-akpọ n'ime ji vidio a emere obi dị m ụtọ iwefuru obi n'ihe owu ekwekwa nna m ya nkwa ọ ga-aga jiri ya lekwa nwanne m nwoke akpọ Sent nhụ amaka ya hụkwa JP onye ke dị iche aja vidio ebe niile m nọ na-aga na ndị ọrụ ya si ya n'azụ ndị nkelebecha kpochiri dịrị m aga m gaba otu kele m onye niile nka wee kele m ruru onye ọwụla ebele ebe ọwụla ị nọ ya gajiela ma ndị gbara agba ndị ka ụmụ nwaanyị ya dịrị ihe na mma maneja mụ na-ese aga abụọ Roland asịkwa m ya dịrị ya na mma mana kwa meji ohere ekele ejima ma aha ya Chinedu ma mama akpọ ihe ọma gwụ nna m akpọ Fabian ya dịrị ihe na mma nwaanyị nkwanụ ejikwa m ohere ekele nwaanyị m bụ Blessing Okere obi di ya asị m ka ọ dịrị ya na mma na kemgbe m chiri kpọbata ya ahụa m dị iche n'ebe m nọ mgbe m bịakwara bịa chenjie n'ọnọdụ kpa m ji apụọ bọọlụ m ka ọ dịrị onye ọbụla na mma ma ndị m hafụrụ ma ndị mụ na ahịrị na mma ka anyị wuru otu obi rụkọ n'ụwa anyị nọ n'ime ya ọ ga-adịrị onye ọbụla mma n'aha Jizọs amen. Ayakata Abonga bana gia 5 ọ na-agbashigi iko mgbana were anya gburu anya mgbapali ukwu elu ume ya erume sewa koya Ayakata bongo Eba dobumda super namia shiaje aye super Ayakata olende olenwa olende olenwa olende olenwa Ayakata bongo olende olenwa olende olenwa olende olenwa Ayakata bongo andende biuna nulolum chiwanya bedi mana ebunjeru wamo ebu chukujiri chamoma weko jabaya bekum andende biuna nulolum chiwanya bedi mana egwa dobombo ejile dilika wake bongalele bongalele egwa dobombo abuka kwali ala nini bongalele bongalele egwa dobombo Ayakata bongo siaute okirikiri kana wugo sanari elu ake wu bamarema abara ma facha supu iketu gbeja chumbo so e obi kemuru ne una emereme